Ndewo. Tata mmebido shire owo okro nye na owo obono. Kita nna beche yabasị nye na ose. Ihe bụ ose anyị ji eshie. Maka na anyị na-eshi obere nne anyị eji ose ịnọ eshi nye. Ihe bụ akwụkwọ nri anyị ji igbuo wee na-eshie. Taa na-ebido kọtụ akwụkwọ nri. Akwụkwọ nri ọbụ blọk anyị mere paftia from fridge. So anyị mere microwave onye nkịta nne kọtụcha anyị obere. Ile bụ ndụ nka kọtụcha. Kịta ọ na-achọ isinye azụ ị na-anya ọ na-arọcha azụ bụ azụ okporoko. N'anya ọ na-akwadobe ihe niile kịta ọ na-ebi onions ihe niile adịchago ready. Ya bụ ka ọ na-gaa n'iru. Ọ bụ ogbono amechego na blender odozi powder. Ihe bụ mmanụ Igbo nye na ira crayfish. Ihe bụ stockfish nye na ihe bụ ihe spices anyị ejiri eshie nye na okro abụ nne kọtụcha wee doba anyị mere preserve na fridge. Onye ka anyị ejiri eshie ofe okro nye n'obodo. Kịta ọ na-etinyezi ọgbọnọ unu n'anya unu fụ ka o si etinye ya. Ọ na-etinye nnọọ ọfụma. Kịta na-eti ọgbọnọ n'ime oven eshie. Ị na-anya ọ na-akọ ọtụtụ onions niile ịmụta nwa bụ onye afọ Igbo ma kụzikwa elie nri ndị Igbo ọ na-adị mma. Ị na-anya ọ na-etinyezi ọgbọnọ etinyebe ọgbọnọ ịma na ụkwadobe gị ya bụ ofe a ya adịkwa kpụkpụ ma tọki ma anụ dị iche iche. Tọki bụ anụ na-adị mma n'arụ anara enye nsogbu n'arụ. So ịmụta nwa bụ onye afọ Igbo ma kụzikwa elie asụsụ Igbo so that ka ọ dị ka ezigbo nwa afọ Igbo ka nke anyị ghara ifu. Ndị Igbo nya gazielu unu. Ndị Igbo nya ọ ga-abalị unu. Ndị Igbo nya dịla unu na mma. Ị ga na-akụziri nwa gị ka esi esi nri ndị Igbo ka fa na-eli ndị Igbo wee dị ka ezigbote nwa afọ Igbo. Ọ bụrụ si ilie ma sie nye esi ọ ya abụọ bụ abe dị ka shame ghara ịbụ nke gị. Maka ọ bụrụ na ị kụziri elie gị bụ nne ị mara na ọ bụ abe dị ọ bụ gị maka a ga-asị ịzụọ nwa gị azụ ịghọtago. So ị ga-esevu ya face sevuo ya head sevuo ya front and back by ịdị na train nwa gị n'ọlịa nso. Kịta ọ na-etinye ọgbọnọ ka ọ na-etinye ịghọtago. Ọ bụ ya ndị be anyị. So kedu na ihe a ga-eme abana ka a sụọ ọnya nri maka ụmụ anyị gbasacha ebe niile. Ọtụtụ enwere afọ Igbo ọtụtụ amara asụ Igbo. Kedu a ga-akpọsikwafa ndị Igbo biko na unu mụta nwa unu bụ ọnya afọ Igbo. Ndewo na ndị be anyị nye na anyị akara efu n'anya. Bye bye.